Ya ụmụnne m ndị Igbo ndewonu. Igbo bụ Igbo ekere m asị m nke onye chiri na zere. Ụmụnne m ndị be anyị sị na ọkụkọ ga-abụ oke na-esi n'eju na ikwu amara na ọ bụ ibe ga-ezie na anụ taa ka arụ eze ọkwanụ nya bụ na eze na-achị ọfụma na onye njenjem na-aka onye isi awọ amụta ive ka anyị kọọ n'ubi onye anyị bịara. Ụmụnne m dịka m si wee kwu unu na-anya ihe ozi nke ntakịrị eziokwu nwanne anyị nwoke gbọrọ ihe ewu na-eri maka na ọgụgụ isi ya na amamife ya ka o si were ezi ozi zigara ndị be anyị eziokwu na nwanne anyị nwoke a ọ nọ na obere eze a sị ka m kenekwa gị maka ọkụkụ isi na amamife maka na a sị na ụbụrụ bụ mmadụ. Ozi nwanne anyị nwoke ziri abalị one ma one nke na-efe anyị n'efere mba ụwa. Onye ọbụla bụ nwa afọ Igbo ṅụjuru mmiri ara nne ya afọ ya ghọta na o nwere ebe nwanne anyị nwoke na-atụje aka. Ọ bụghịkwa ihe anyị nwa bụ ndị Igbo ji eme gịnị jee miret maka gịnị na ikwu amarọ ibe ezie iche na n'obodo oyibo kaba anyị mma, iche na obodo oyibo onye ọbụla na-agbaje ka be anyị mma, ka ala Igbo anyị mma, ka anyị hafugodi ihe gbasatara Naijiria, ka anyị kwugodi ala Igbo. Nwanne m site na ọgụgụ isi m nwa echelọ m n'obodo oyibo ka ala Igbo mma. Ejelobeghị m ka m gwa m nke bụ eziokwu, aga abụọ m obodo oyibo mana echelọ m dịka onye Igbo. Unu n'anya unu afụ na be anyị abụgo oke n'ọsọ ngwere dị uno, ọ gaghị onye ji emezi ala Igbo ka o wee dị mma. Ọnwa Mgbeke jụrụ amaghị akpụ ka ọ na onye agụba jụrụ adịghị nkọ maka asị onye a gwara kwe afọ ọzọ agwakwa ya. Nwanne anyị nwoke n'obodo oyibo o nwere kọntrị ọ kpọrọ afọ ọ nọ veteran, ọ na-akọwasịrị ndị be anyị na ọ bụkwanụ na ebe a na ọmaka na be anyị katụ ebe a mma na ọ bụrụ na ndị ọchịchị anyị ji etinye ezi mmepụta akụ n'ala Igbo anyị. Ọ sị na ihe ebe ahụ ọ nọ ji wee karịsịa ala Igbo bụ nwa obere ntakịrị ife maka gịnị na gọọmenti ha na-asọpọtụ ha ka ha nwee ihe ha na-eme. Ọnya bụ ifete ife onye obodo ahụ ọ na-agba mbọ afụgasị m ọ dị ka na-agba ọkada n'obodo ahụ obere eze, ọ dị ka na-afụtụrụ ọ dị ka na-agbagasị ọkada n'obodo ahụ ifu n'obodo ahụ na-eme mmepe. Surplus of more be anyị mepegoro already. Nsogbu anyị nwere n'ala Igbo tata m na-ekwu eruo echi bụ ndị ọchịchị anyị maka ndị be anyị si na ọfịa ọbụla na-asọ nkata na-epu n'elu. Ala Igbo malụ mma, ala Igbo asọka. Ụwa ọzọ na ohu aha asaa m ga-abịa ụwa a aga m abụ onye Igbo. Ọ bụrụ na obodo oyibo akasha makasha, obodo oyibo mma asị kenihi na asịsị kwuwerui na ọjọs ka eje na-esagharị anya batakwa maka onye ọbụla jere obodo oyibo biri ebiri onye Igbo anyị ikekwe ọ bụrụ na ọ nụrụ nwaanyị ebe ahụ mụtasị ụmụ ebe ahụ ka ihe ị na-eche n'ọdịnihu ga-abụ nyere na ụmụ ya. Nwanne anyị nwoke asago anyị anya ka anyị wee mee gịnị mụta ive. N'aka nke ịbụa ọ rụtụkwara aka n'ihe gbasatara ndị ejenti. Nwanne m ọ bụrụ na obodo ohu
dịka onye n'obodo ohu jụọ ese tupu ị na-afụ ka a gwa gị ihe a na-alụ maka na ụkpana ogboko gburu ọ bụ ntị chiri ya bụ ụzọ mee nkwagharị ọ bụ na ọ bụ obodo ịma njenwu nwanne wụsa arụ maka na ụnụ fụzie nke ikpeazụ onye ọbụla na-abụ ibe ha na oresia prọpati ya ejewe obodo oyibo ijerusi ebe ahụ ebe eji achụbaga ihe bụ n'ime ọfịa ebe ije na-akọrọfe ugbo ana m afụta ọtụtụ ụmụnna anyị nọ under agricultural something n'obodo oyibo ndị a bụ n'ime village ka ọtụtụ ụmụnna anyị nọ ụfọdụ a na-ezokwana because of ha na ha enweghị akwụkwọ obodo ifuzikwa nke m na-agbazie m anya mmiri bụ na ị ga-afụ a young guy nwere vision ọ baka gịnị enweghị akwụkwọ ikikere obodo o jee n'ụwa ọgbọ mpa ya maọbụ ọgbọ mma ya ị gaghị afete ha na be si ka gị gbanwe ime itorobịa ka ije nụọ ọgbọ nnukwu nne gị nwa okwu m na-ekwu ana m alụtụrụ ọtụtụ ndị mmadụ aka ọ maka na gịnị na ndị ọchịchị anyị emeghị ihe ha kwesịrị ime ọ pụrụtara na ndị ọchịchị anyị anaghị aga obodo oyibo ha fụrụ ebe ahụ ka gịnị ka ezi mmepe si wee mee ebe ahụ ka eji wee nwee ọrụ nchekwaba ga-esi were eme gịnị enwe ọkụ ụwa atọ ụtọ ọ maka na enweghị ezi nchekwa na be anyị ekwuru na anya ukwu akarịa a na-achọ onye ya eme gịnị ọkịka a na-achọ ọkịka ịbịa n'ụka ndị ụka a na-achọ ọkịka ịbịa na social life onye ọbụla na-eme gịnị anụ azụ onye ya aka ibe ya mana ọ bụ na etinye things in order ife na ụtụtụ ọbụla ifete eme gịnị ụtụtụ ọbụla ije ọrụ ọ ga-amasị nke ukwuu ọ bụ sie na ọ bụ na enwe ezi mmepe n'ala Igbo etinye ya like per hour ka esi eme n'obodo oyibo ifu na many peoples ụmụnna anyị n'obodo oyibo ga-eme gịnị ga-eji ọsọ mee gịnị natawa na be anyị nke ịtọ dị n'ime ya bụ na ndị be anyị si na ọkụkọ na-akpa nri anya ufi akọ na ya anyị nwa bụ ndị Igbo nwere ebe anyị si ọnya bụ na ọ bụgo na onye Igbo ebicha ebe niile ọ ga-ebi n'ụwa jecha obodo oyibo niile ọ ga-anụ ụlọ ọ bụgo na ọ nọ n'ụlọ na ndụ a na-ebunata ozu ya n'ọnwụ yes obere eze ọ gwara ndị Igbo ife ọtụtụ ụmụnna ya amarọ tupu ị na-eje obodo oyibo jụkwa ese mara ebe ị na-eje jụkwa na obodo ahụ ọ bụ obodo ga eme gịnị ga efevọ gị maka na ọtụtụ obodo oyibo ọtụtụ kọntrị bụ jos na-anabata ịbịagụ akwụkwọ na ụfọdụ na-adị anabatarị ndị na-eme gịnị ndị na ha na-eme biznes transaction ịzụ afịa gị na ọ bụrụ na ịbịa bido ebido ọtụtụ kọntrị anaghị anabata ya ụnụ nwa bụ ndị n'obodo oyibo ji aka mmarụ asị gị na m ejeghebere mana asị ka m bịa gịnị ka m bịa tụpụ okwu one ma one because at times ndị mmadụ na-adị ndị n'obodo oyibo o nwere some mentality ha na-adị enwe ọ bụrụ na anyị nọ ebe a na-agwa ha ọtụtụ ihe asị this is African mentality ọ bụrụ na gị nwa n'obodo oyibo kachasị ndị nọ n'ụlọ na be anyị were eme ọfụma no asị na ọsị kwue the ways of reality ifụkwa na o nwere ndị nọ n'ala Igbo anyị na-eme ọfụma karịa gị nwa bụ onye n'obodo oyibo yes because every day you are ihe na-arụ ọrụ ka ime gịnị ka ịkwụa your rent and other expenses ọ bụrụ na ịrụ ha ọrụ ị gaghị enweta ya bụ ego ihe m ga-asị kerịrị ihe a bụ ihe debe anyị na-eje obodo oyibo arụ ọrụ bụ because of number one the economic growth, number two security, number three is a currency. But ọ bụrụ na ndị ọchịchị anyị wee na ala Igbo anyị ga-agbakọ aka ọnụ dịka nwanne anyị nwoke bụ the present Abia State Governor ifu ka o si emepe obodo na-emepe Aba other governor na-anya ihe ọ na-eme tụdị wee doziri ala Igbo anyị echeghị m
in the nearly 5-10 years to come ka ebe a n'Igbo anyị ga-anọ n'ogogogo dị elu. Ọ ya ka ọ na-abụ eme asị ka eme budget. Ndị ọcha na-eme budget, ha emego budget in the year of 30, 2030, 2040, dowe ya execute the budget. Mana ka ebe nke ndị be anyị na-adị. So ụmụnne m ndị Igbo, a sị ka m wekwa ohere wee kenekwa nwanne anyị nwoke bụ obere eze. A sị njide ka iji. Ọ bụ nọọ ife m nwere ike ịfụ ngwa, aka m asị ka anyị were efi maọbụ were ebin wee na-aga aka, maka na anya ka ị na-emepe ndị be anyị. Onye ka a na-asị na onye njenjem na-aka onye isi awọ amụta ife. Na ọ nọ n'ụlọ n'ala onye nọ n'ezi, onye nọ n'ezi nọtara onye nọ n'ụlọ. Ụmụnne m ndị Igbo, a sị ntinyere m obi n'obi gị, deere ya ozi edemede ma tụsakwa ozi a ọ nụrụ ka ara ibe ya. Aka mbụ nwanne gị bụ Maazị UC. Ị nwere ohere isonye n'ihe na-eme na my YouTube page and also my TikTok. Remember that experience is the best teacher. Ndewo.